30, ngeme ya 40. Adego m okay, move away to go. Why am going 30, 40? So I choose to be on the low key. Jpac, matter. That's not my topic, but I'm still waiting for my guests to come. But I didn't see the so called from Waja Nabata. Jpac, go marry. Jpac decided to marry. I don't want what happened to me before to happen to me again. My marriage crashed before, and I don't want such a thing to happen again. That is why I'm taking my time. And I don't want a liquidator. Somebody who always wants money. Send me money. Somebody who always monitor where money comes in and goes out. Money. From Monday till Monday, money. Such person will liquidize you. So that is not an excuse that you must marry the person. Otherwise, what happened to me before will also repeat itself again. You got that? So Jpac, I don't have any problem with anybody, and I can never have problem with anybody. Only now with a problem with him or her, let the person carry his or her cross. I am not the person's present predicament. So I won't mukara amara banana. The great Zubi, I greet you. John, Chris, I greet you. This is Zubi, Kabash. Some people are also actually wanting for me to come and speak, to come and talk, so that I will give them followers, so that I will give them visibility, so that I will give them, topic of the day. Never get one at that time. I will talk in a due time, not now. Because I advise myself, one, and also listen to my wife. I advise myself and I also listen to my wife. If I did not have somebody who's precious in my life, such person like my wife, I would have come online and say what I will say. But I choose peace to reign, Thank you very much. I don't have problem with it. I'm not talking anything. I can go on that. Let me block this person immediately. More and more. Yes, the Pharaoh. Yes, the Pharaoh. The Egyptian, you see them today, you see them tomorrow. I got Egypt one. Ndị Egypt enwere ife dị na-ekwu maka Egypt enwere nke bụ eziokwu. They are all lies. Egypt bụ obodo ọma. Abụla sị gị na ọrịa niile dị n'Egypt a ga-abata ọrịa m. Ọrịa niile dị n'arụ Egypt a ga-abarata m. Mana Egypt nwere the best hospital na treat kidney infection and the liver problem. Ịmago na ife niile a ife kuku na bad. Mosquito adọrọ n'Egypt. Mosquito. Yes, adọrọ n'Egypt. Good morning. Nwere na factory si befe ọfụma ọ nọdụ ka South Africa factory si obodo ọfụma na ebe ndị Africa na-eme spiritual control physical mana fuel gwụ na moto ọjọ gba fuel. Why not ịkọ jo spirit ga moto ịgawa. Anyị ka nọkwa na anyị ka nọkwa mgbe ndị Igbo na ndị Nigeria ya ebinyete n'ụlọ a mgbe ma n'ụwa physicality. Ịma na anyị adịghị educated and civilized. Kịta anyị ka kpụrụ ezigbo isi. The problem we are facing today is this. Whenever somebody wants to say the truth, and you know that this is the truth, if I can say the three English words, I say, touch not my anointed and do my prophet no harm. One. Even when the prophet is misleading people. Number two, I say, don't judge that you may not be judged. Number three, I say, you don't have right. You don't no right to judge a man of God. I don't know what is a man of God. But the problem is that even I follow old religion. That is what I've been telling to people. Kenama do not understand the things of the spirit. The finalist. Kenama do not understand the things of spirit. Imana bachogi to us.
Man, they follow old religion. I'm a Christian to the core. Man, they follow old religion. Bo, no, you may your joy to a me, who, Ojo, Nombe, Wo, you, your Chukumba, Nato, and National Chuku, Nato, and May, just like David. David, I want your mother, no ever said, you walk, no, according to the Bible. Monopoly here, I got a Bible, I name it. I don't think I get one that run. Open exactly what that is here in the Bible. Now I go to the Bible, I may put in here the Bible. No, I don't think na run a Nigeria. But David is there. Send the idea. I told him, me, who made a fasting and prayer for how many days? Baby, who wants to know more people. But the name kita a blogger, a pastor, a job, me, say that. My hair said that. Yeah, but the issue is I have a long way to go. You know, we have a long way to go. We have a long way to go. That's it. We have a long way to go. And small things will bounce back because none matter about especially worker. Or if you didn't to interpret believe that never aging with very more spirit where patego more fasting. Or from a problem. Or boss our mate, some of our mates are that side. Yes. Then on when they cannot idea man, I'm going up and I'm a master if and what. Only open a master if a man again I this program in because on what I don't watch because I know open I'm going to leave very well. But him and Ndi Igbo need already. So, yeah. So, I want to topics can treat. You actually gave me topic. So then at the headline, and that topic about Million Widow and the Pastor Jerome. So, are you the one to ask me a question, or am I the one to ask you a question? Well, we can divide the question. Anybody can ask question. Anybody can answer question. But the truth is But the truth is that we need to face the truth and tell our people the truth. That's all. But so I'm going to try to concerning the issue. I think let us start from you. Okay, each one can table where the issue before I be the table to the level Muhammad, you know. The table was actually a job then. Okay. The issue between our two brothers, Million Willow and Jerome, Nebele, Nanewi. But then, well, a certain time last month, Jerome put that, you know, not just not challenge man, there's a man, Dibia man, or say man, the spirituality, you know, challenge. So I want to work we only by mentioning Million Willow name. That Nyaga was a wine so ballet, one or come everything, 1 million willies, you know, which are many things so. To that me, means not I'm to me a little video. That's not a follower of Million Willow. On a follow now, watch here. Yeah, so it's watching whatever Million Willow is doing. That's why you will point your hand at a Million Willow direct. So, I'm to me a little video that time concerning it, Mecham rap where. So, all then called towards that time, that Million Willow travel to South Africa. So I think that Million will have the video. So recently offers the video. So the man challenge Jesse. Na Million will sign no akwụkwọ. Ya bia boys and wine so bali o ko me everything book ma Million will say no nwere power dị n'ife ni na push even no make them out challenge so many native doctors and in this wine. You know? Let and what if I know from Million will you know see maybe not quite good. Let Million will ignore him. So last week, I saw a video of Million Willow acknowledge the challenge. So we're saying they go ready now, coming out for it. Not choose venue and the time. You know, so yes, Choma, good morning.
So I can watch the video and wear Simba. Na ya emeri otu a wee mee video wee na-akọwa mmiri enwe iro mba na ya emeri otu a na otu anyị esi mee bụ na Jerome bụ ụzọ wee tụ the challenge. Otu o bụ Jerome bụ ụzọ wee tụ the challenge na ife anyị eme bụ otu o mesigo video wee na-go to Abuja Ọka pick ya nye report to police zigo over the video gwazi afa na anyị na-eje na nke Jerome fe nye anyị escort anyị akwụ ụgwọ. That's why we started making donations for it. So I kwagwa ye wele ndị police ya je na nke Jerome on Sunday. Jerome assign akwụkwọ because na ihe ụzọ test ya power ya tunye na ọdọ ọkụ otu esi tunye Shadrach, Meshach and Abednego. Ọ bụzia na ọkụ gbasịa ike mmụọ nsọ anya nwasị n'ime ọkụ pụta. Then we now move to Sobale so that no ga command the ọkụ because no command onye amụma Baal and Elijah ịma no commanding Elijah mere. I am a believer in physicality. If I hear about fuel, tank of fuel with the matches, matches. I give fuel na AK-47 case when the bar everybody may riot about the Mbaye ekebe elili onwe ndị ụmụazị ya believe na ba Yesu aye eke Jerome elili aka na okwu. Now oya sign akwụkwọ with police oya sign undertaking na onwe ife ọbụla menye ebe a na the risk they under his own decision. We now could see Jesus Christ ya junu nwoke ya nke o je gote ma na ọka road ga na akpọ ya o je gote na ọka road I could see Jesus Christ ya dey ebe ma Virgin Mary odobasi ebe if I one bag of cement and aja I could see go go na power adria before na je na Sobale. Now I could see we now put petrol on the church then we the church ọkụ kezie Jerome elili n'aka na ụkwụ wee tụnyezie ya n'ọkụ ọ bụ na ọkụ agbasịa Jerome pụta I am na chi Jerome na-efe the powerful I move to Sobale I lue na Sobale ọ bụrụ na command ọkụ gbọọ eze nwaanyị Sobale nya nwakwu nwe 1 million nwere isi we now believe that na chinke ya nwere ike anyị agabazia na chinke nya nwere ịghọtago febezia chi so if I decide I ga-eme on Sunday although we are still planning it. So, but the reason I made program up, Kaitini on Kaimalo, Osilesi, no onion eme belle, money eme pastor, Yapata, 2 very candidates one challenge, 2 the Libya challenge, 2 the Omenala challenge, or if a question couple, or good thing. So, can you go from there? Bruzo Jadu, Korea Buzo Choku. Oje Buzo to challenge with Jerome. Or Bamili. Your way. Yes. Well, a million without one other million with us or no, no one a melon way, thank you. You got to go on a kuzi, never boy, what and I met with the millionaire jet with years and I saw Balia. So now I brought on your attack now. Okay, let me say something now. Please, guys, don't be offended. We are all making sense in our own way. So whatever I say, if it's not good to you, please correct me with love. I will learn from you guys through your comments. If only you drop insult, and I also learn from Waja Waja, and Waja Waja will learn from me to let us put head together. Educate. Number one, good. Let me just say this thing. Number one, about Nigeria system of Christianity now they teach is about sound doctrine. No repentance. I don't consider repentance because repentance is when you will preach the word of God. The word of God will pierce through your soul. Ojeruoro o kumadu kunonu yeme konye na efe arose kwụsị ife arose. O kumadu kunonu yeme konye na efe arose continue kwa ife arose. Now, there is a place in the Bible say give what belongs to Caesar, and give what belongs to God, to God. This statement, this statement, Peter na no mazu na Jesus Christ say na nda na boka na tax so hana boka na ego we don't have money with us. Or say okay if you get maybe jen na mmiri jen gbawa azu no nwere azu jen ti net na mmiri unu ti net na mmiri no na go azu unu go meta azu be penny azu ahụ no nwere ego unu ya afụ n'ọnụ were na ego a je kwụọ tax unu were ego a kwụọ tax unu were nke Chukwu gbagbo bi egwa say unu were nke Chukwu na-enye Chukwu
We didn't kill Caesar because Caesar is the king that time. So what am I saying? Madibia to challenge first to whosoever was able with the freedom of worship because Obuna is not a judge based on Ihana Kunanya. A man that was the freedom of worship in Nigeria. Because all the Mayana in Nigeria with many obere in Nigeria. If you can boldly challenge a native doctor, you can as well come boldly and challenge a Muslim man. Say the Quran because no one also pagan. Nobody is a pagan. Everybody is a pagan. Nobody is a pagan special. Pagan, but the Be a good traditionalist, not pagan. Okay. Traditionalist. Yes. So, also traditionalism in Nigeria, and also Christianity no na Nigeria, and also Muslim no na Nigeria. Oh, we found out Marada like no Ogu Igbo Omama. Marada like no Ogu Igbo Omama. Ogu Igbo Omama have again Mari Ibuzo Choku. Ibuzo Choku, that God you are worshiping will turn back on you because you want to mock him. I don't know whether you understand me. Yeah. That God whom you are worshiping, or that hoping that the God will come and save you. Iburu also show that God will turn back on you. Now, why am I saying this? Because I don't know according to the Bible, because as a Christian, when Shadrach, Meshach, and Abednego, they did not insult Baal. They did not insult Baal. Ndị na-ekpere Baal, mana ha nwanọrị onwe ha. Ndị Baal buru ụzọ chọọ okwu. Amara na ọdị na-eme ndị na. Ndị na-efe Baal, eze buru ụzọ chọọ okwu. Okay, let me not use Shadrach, Meshach, but let me use Daniel in the Bible. Daniel no na-ekpere onwe ekpere n'ime room. They called it in upper chamber. Worshiping his God, praying to his maker. Or borrow the eze or one and those in the house fair arose, or one and those all on the better way. Just that now. Now the eze were saying now, no one now worship. About the name now. It's oku abego and the superiority abego. Eze got it wrong when he said that whosoever does not worship his own God, that naga to be no doko, first of each oku. You know, people don't read Bible. That is first of each oku. Or child oku, this young man then continue what he's doing by praying to his God. Nime room, not with microphone, not disturbing the neighborhood, but no nime upper chamber, nime room. I better force where I force each oku number 2. Apopote, where see I can hear him, no one on the better cheer, name room. However, they are forcing Daniel to worship their own God. That is by force religion. That is by force religion. Forcing someone to believe your own is by force religion. And when they force Daniel to come and worship their own God, and then they refuse, that will be when a God of Daniel will come and fight for you. Because you did not look for trouble. I don't know whether you understand me. Yeah, you did not your point is clear. You did not look for trouble. What if it was somebody your own chi, your own God will now come out because it's an intimidation. Now, a made Daniel intimidate, then the God of Daniel appear and fight for Daniel and protect Daniel and be with Daniel and also put the people in shame. Daniel where then they got devoured by lion. If I got a Jerome name, I make Chris about guy,
I think that it's that time I got a truth embrace. Open on million will look at that. Choroku, that man here, where million will, you know, now, in the meta here, you are crossing your boundary. Now, if you have that million will goose away through arrow. I seem to say, sorry, I thought that Jerome should be able to throw arrow. I seem to say, no, million will know the problem of Nigeria. I seem to say, no, million will know the problem of Anambra State. Or no million will open at the problem now call him in Nigeria. We bruise away through Yaru. Two all native doctor. We have a way because of one hour. Native doctor can be anybody. Native doctor, and then there's a one. Then where does their way focus? Equal native doctor, brother, number of native doctor. Native doctor on him on an Abia, on the Enugu, on an Yoruba land. Nobody will talk to you. Man, when you are pinpointing and specifically calling them, it up and cover half a boy media window. You ever got that media window on a power? No one of them progo only, and no one Shiran on her. Throwing challenge on him will cause you a disgrace because that will be when Ogon na chimney window or chim Emily Werajo. Na media window was a power. Mbaka they will come and prove their power. Jerome is a job on the head again. Then the highest and never say Jpac, in a bandoka war. Okay, you have a fact, and it's high. If you receive this fact, guy, Omo, you are good to go. Jerome DJ because we must away choke. Yeah, here again, Jerome. Jerome get disgrace because so in an what even be on power on Jesus and power of ma power happen to Jerome because Jesus has to get a woku. I put to be maybe Jesus is the choku or choku. Come on, I try he defend the old way. Actually, to Christian na Bible. God be with them. Daniel in the Bible, and God deliver him. Shadrach, Meshach, and Abednego, when they had to choke, they forced them to come and worship the God of Baal, and they refused. It is the first religion by force. Okay, so in a power now the challenge and now only the sign akwụkwọ any advice acknowledge the challenge of because na gebuzo try ya ka ama na onwere ike ka agba chọọchị ọkụ tinye n'ime ọkụ ma na ọkụ a enwu ọ bụ na ọkụ gbagide gbacha ụlọ ụka ya gbara ọkụ ya nwesị n'ime ọkụ pụta anyị ama na onwere ike n'eziokwu dịka o si ekwu because okwu na ibe a na-eme nwere ife ọbụ ịgba ọkụ ọnụ ịgba ọkụ ya bụ long process ijebe ụka gbaa ọbụrụ na ụlọ ụka ka ike dị ọ bụrụkwana na ekwu arụsị ka ike dị ihe na-akpị ihe agụ ji eme ire dị ya na mbọ ọ bụrụ na okwu arụsị ahụ nọrọ without anybody worshiping the arụsị you no go work ọ mmadụ ga-eji ọnụ kpọkuo the arụsị ife ọrụ ọrụ so let the church be let the okwu arụsị be let two of them pụta na 3-3 ha na-abụpụta na 3-3 na ọmaba phase 2 ha pụta dị on ha pụta sadị dịbara ebe enwere square na market square nọrọ that's ebe ha na wee gbuo dị n'ọgụ square ahụ ndị mmadụ agada ebe ahụ ha na wee ma odumeji aka ntị onye ọbụla agbakọ aṅụrọ na mmiri enwere ebe a na-ege ebe a ebute nkụ a ga-ebute nkụ dọba fuel ahụ adịe a ga-emeta majik ya ka anyị fụzie n'anya na abụ edobe mmiri ewiro bụ ụzọ bebe agaghị asụ ka onye ebu ụzọ eweta akwụkwọ atụ n'elu anyị wetara akwụkwọ ife anyị eme bụ na onye bụ ụzọ chalenji ka a ga-ebu ụzọ test onwere ebe a na-atụrụ akwụkwọ a ga-edobe ikpo nkụ na-abụ edobe ikpo nkụ n'ihu nke mmiri ewilo edobe ikpo nkụ n'ihu nke Jerome dere onye bụ ụzọ chalenji ihe onyomas set piom ya mere ekpere me eje weta test ya dị nkụ fụ na onwe ihe dị na nkụ na onwe fuel adịghị Jerome ọya anyị chọrọ ịfụ pawa gị ọ bụ na ha fiire nke a ya adịrị ha hard Jerome kpee ekpere ma etu esi eme deliverance na kweba deliverance a na-eme na epidoghị aka n'isi ntu a na-atọ gị isi wawawawawa anya na-atọ wem emetụ na mmiri ewere aka n'isi nọrọ ebe ahụ ị nọ
ubi okwu ka mmiri ewere ihe bụrụ daa na ka ọ daa confess ba mane ịmana etu ndị deliverance after all mmiri ewere ọha mmụọ ọjọọ mmụọ mmiri ka ọ na-efe so e kwesịrị na ịnọ ebe a fee ha nkachi ma ọ kwuo okwu mmiri ewere kwesịrị ịda normally ebe ọ bụ na a na-abụ anọ na chọọchị ntụ ihe ha nkachi eme mmadụ 300 ada so power ahụ eji agbatu mmadụ 300 no that 300 pass mmadụ ji ada use only n'isi mmiri ewilo Hebrews or 2 unu na-adụ unu ga-eme oyoma setium mmewe na-erelease sọbalị na-erelease sọbalị gị wa na-erelease were Bible na-erelease kwa nkezi unu ga na-eme ntu a onye buru ụzọ daa ka ya wọk ege emesịa sirima nke a naba nke a ma wọk na ife ya wọk n'ụwa na aya tesilili Jerome power because o tego the power torment ba ndị mmadụ na anabai that is what we want bonko onye a ga-edobe ikpo nkụ onye edobe ikpo nkụ onye ọbụla ga-ekpegide ekpere nkụ ahụ enwere ọkụ without fuel anyị chọọ ife Jerome kwuru na ya nwere power na ọ bụrụ na ya mere ibe anya kwu si ma na nwere ochinye nwere ya na-efe so we follow people based on what they say from their mouths so I get test Jerome power by I get na church ya because n'ebe a ka ike dị o believe na ike dị na church ya mụ na ya na-abụbụ ya maalụ that na there is no God living in any church on earth. Okay, ngwa jee nyọpụta iyi pampas so nwanne m like Jpac said I get test Jerome atụ m iyi pampas ịbara na ihe ego adult pampas ya gị na-eme program mamịrị kpaba ọwụ na CNN ka ị nọ na CNN si anyị ka ije nyụọ mamịrị ikwesịrị iyi adult pampas mamịrị kpaba ya nyụọ ya dị ya imezia program ijewe mgbe ọmụ nwanne m anụmatụ na-asị ọwụ na CNN ka ọ nọ ma BBC ma ọya sị bịa expose ka nje nyụọ mamịrị ihe eji adult pampas onye ahụ ebe alụrụ adult pampas for so as I was saying I get tested the power of Jerome because what to get about this challenge a revenge but a challenge I accept to acknowledge by Million Willow and the other people. We really want to know I must get because they believe they might believe Kaligo like Jpac said even in an men and my and the mother always I'll keep on telling you Mangana ekechi Mangana even in a ebikedi una mado all the power on earth the naka yenwa opera even in an because none of these things can exist or work without I evoke something and even can evoke other work. You can't tell me that even evoke can work more than 2 by 2. I'm not by 2 by 2 now. My code my well karashika we subay. You can't tell me no if you evoke ya prevent ya. A lot of pastors now, a lot of DPS, a lot of people. Most of us to go to Bakasi Bianani, Bunu Malunde DP never Bunani, Malunde pastor never Bunani. Malundori on a Mapalundes boom, Madu, and Dakafa de Chobros on Dakafalu, and the boss or boss on the Mali, Malon, Ogvaman protective among a Belevaman protective and Emadi, but Buffwell. Some of them are still alive today. But who Mohammed Dibiasinano, Malahameni pastor Nania. So I agree on what Jpac says, Nike Bunamado Kodi. That's why the Bible says the temple of God. Our body is the temple of God, not that building that contains cement, bam, and stones. But since they don't see that in the power, the best thing is to test his power through, if I believe physicality controls spirituality, now I believe spirituality controls physicality. A blue tank of fuel, carton of matches, dear, or sign or what even for the engineer, or the center ledger. On Yamma Palo, I am a caboose on walk on Opolo, no Okuba, a Kajan with Lilia Cano, Putuin and Mediocre, and I goes there a Guago, Shedra Mishak and a bad Neko. Oh, Masia choice,
wee ba n'ọkụ akwa ịkwafa ncha n'ọkụ ọkụ gbaa afafa pụta. We now move to Sabali oluzie gba nwe Sabali ọkụ anyị ncha niile abịa febezi ya chi ya mana ọ bụ na anya ọkụ gba anya dị ya anyị emu bụ efebe chi ndị Igbo eto ọ bụrụ aghụghọ na ọkụ gbagbuo Jerome Sabali agba ọsọ ka ebe ọ na-agba ọsọ anyị ji police report a na-eme magic before ihe eme magic in India ma ka m bịa don't be angry I'm coming ka m bịa ka m tọwara ka ihe aghọta ka m bịa enwe so many magic na-adị dangerous a na-eme n'India. Ịchọ ime that magic you go to police and sign. We have our brother Ken Palace of Justice nwere problem na Senegal. Ke the reason o ji nwere problem the reason will not make a prank concerning ọnwụ. Now ọ bụrụ na na police je weta report na ya chọkwa ime ife dị otu a onwe ife ga-eme ya. Yes. That is if you want to do them you go to police with a police report. Police are there we need to ime ife dị otu a in case afụ ya ebe ị na-eme ya amala ife ọ. So ọ bụ na ije Abuja ma ọ n'Ọka ma ọ n'Ọnịcha deta akwụkwọ from police nekwa ife challenge onye dị otu a to na ya accept go the challenge. Now we are moving to the person in order to test his own faith because what God cannot do does not exist. We now start from there. So ọ bụrụ na ebulu tanka fuel one at the church munye godi ọkụ Kenya nwe elili mo tinye n'ime akpati kpochie dị akpati tunyezi ya na dị ọkụ gbasịa osi na dị akpati pụta. We now move to Sabali olu command dị ọkụ gbasịa Sabali we now follow his church and we leave us already there. So I believe that is the best thing we can do. I hear maybe they challenge nke ka amawa oji kanya nwa blue Bible. There is no power na emoji. There is no power in the Bible. Even akwụkwọ nkịtị na igwe nwere ife dị n'ime ya those two things. Do you understand? Every power they will have humanity. I put a fuel now. The power of fuel is stronger than the power of Bible and the OG. It's like saying about 2 by 2. Only I know 2 by 2 now. You do Bible will defend you. I am not my Bible. We see my kind of way. So let us face the truth in order to save our people from blindness because a lot of our people were problem. There's so much belief now, power in those things. Man on your phone, you get that data or Baba also take data tinye. Actually, me money we make abuse of born up. Kedụ na asị na aghọbalị anya nwa tụrụ challenge ọ bụrụ gị nwa bịa ibidokwa aghọ nke n'anya ibidokwa aghọ nke nya nwa tụrụ challenge. Ọ bụrụ mmiri enwere otu challenge na ọ dị izi nya nwa bụ ife tụrụ challenge. Akabe mfu electric doctor akabe mfu eze nwaanyị akabe mfu traditionalist na Igbo pụta challenge ya pastor sị ka ama aka ka amala ka ibia. Pastors always doing that. So we need to stop it. Challenge. Let me just. So what if we have? So Jpac. Can see Jpac for the first time on 2003. Yes. If I met my mother will Lagos and buy I'm married for and then buy can with to see go for my mother ne golina mwe batage go. When they book my sugar my holy in Dubai on what even that they go n'ụwa bunata sugar my mother no even any na the way job. More somebody they believe on even on Basalo from my life and the even on Basali Bele a believer on no those things. Another make it on what even I walk where nata. So nata if you give them my mother I try to my mother more because Nambam when can I go I believe that my mother enjoy ya. So somebody better suggest ya KJB Dibia. We say I'm mad at me for Ogu, I'm mad at me for Dibia. But because of my mother and major. Dibia the Nenugu, Pipana Nenugu Johnson, Nkagawa also Newi, here the Naka like this, but I never fear all young bank up then. So Biona Mania for Namu young man named I don't know that time. So Simo, but make it even maybe on a map or Montimakiva, but no, and yet Mbio your back pocket your come your even I to problem or your share. Soon will go the radio to answer out and a matter of anything, even be an ass known and your you let them mad no. Always smoking on with some things in men, there were 200. Or make a resume, then and I can maka, nay, no more cantina shop, can they lie? Where is that man? I won't where do I say? In any more cantina shop, what of all that men was in a shop? Give me a lesson. You got to go. Also, not a managa. Nipo and the menagan was an over even pial, Nifem pialo here.
na say ni na agwo onye nyi ule na eme osin yes ka ebe my mother no ngwe a mo ya solu I forget the anyanwụ ịgwọrọ m ọgwụ but ị mara ọ bụ na nwere that low spirit I believe na mmadụ enye m ọgwụ abada m into igwe ọgwụ from there which man ibe enwere igwe ọ na-alụ so mo ya solu ọgwụ aba na-eme eji eme enye ule a ọ bụ na that bido ya ọfụ ite enye ọgwụ a fa na-enye sobe ife ọ na-asọ the thing ga-ana mana nke my mother ịmago na-abịa na-ekpesa ekpele onwere spend 100,000 onwere ụdị pastor a na-akpọrọ to the point that spend the ego my mother one no bebe akwa beti akwa kpọ nsị m waja 3 times na wetas na 1 naira nya nwa sikwa anya do you understand so onwere mmadụ eje n'ije do you understand mana ịmago otu anọ na Facebook ọ bụrụ ife ọbụla ka mmadụ ya abịa na-ekwu because everybody na-promote something ọ na-eme the wrong. I will keep on telling our people onye ọbụla dey careful of his or her health. We don't take care of our health as Ndi Igbo. We believe in wealth so much that we don't care about our health. So many Igbo people ejebe check up, they take care of a hospital, but they are taking their cars to maintenance. They are taking so many things to make even their phone. When they have phone, but they don't see phone. When they have fridge, but they don't see. But their body, if they don't know, they take care of themselves. It works so many times in an Igbo. Put it careful. Within 1 year or 2 years, right? Put it mama papa young. Simply because na mama and papa ye believe so many things. Vana de lipu. Before you know it, when I take 2, 3 years, 4 years, nana na fetipia. So if I come to say Jerome we can accept I vote up to where the voice and what if I don't you have said it all over the story was a agent in the Libya. Eh, Obloga, Oko Akaboko, who my life at the river of Yala. Agent in the Libya. No, come. Obogoda and I a sickle cell. Somebody and I a sickle cell today. Just that I told me put a preach to go on Facebook or Bria even be I for something different. Onye na ya sickle cell now, and where my fia, Maloni Morphia, he and I, but an arrow near with more than milk. That I fear and also stay near the blood and or not near blood, steady 24 hours. I'll go Jikara. Obrosos, I'll be Jikara. I'll be Jikara involved, you are kind of involved. So I'll go learn that I'm when you are telling them the truth, they don't listen. So many things in this anymore there. A need to prayer on this thing or conjure or Jeben and Millie. Even in now by having a pie, no on the Australia. So can you one okay about a chance to go? I can one night work a good affair. Nobody see it either, you know. Okay, I'm from Henry Chibata from Enugu. Oh, but you know Enugu currently. Yes. Wow, but I hope I go Enugu. I give a politician. He's a quiet fire at Nigeria. They go why they going out of. But I hope they go in Europe. About me, and I told you fire. They do going out of now. I like it. I like in conversation. You know, I want to hear Gunalo. Yeah, Nina call rubbish. Nonsense. Ogwadalo Pakam. Oh, Mbana no Biafra war. Mbana no go Biafra. Also near Bucha for the Hanagua, Hane Mena, Nangam Biabe, Hane make incantation, name all the nonsense. Ndia may be about Babu everybody. You know? So, yeah, Hana call a way more and can. I don't believe in all those nonsense. So, yeah, Nina that long. Wahama Moka. Yeah, Nina nonsense. No, onye bunu bụ onye Enugu steeti na-aba mba na onye nọchiri ụzọ ọfụ ya ọnụ ọtakpurugota bụ eze felo. Now, yeah, all these things now work with how I work with psychology, human psychology. If I make you become afraid of me, a defeat you gonna get at least 50%. Yes. 70. Yes. We are make kita na you want Jpac na make something egwu atubage. Any small thing mess you wake it anani. So
ihe anyị na ha na-akọ nonsense ebu asị gị onye dibịa the first thing onye dibịa ga-eme gị ka ime gị ka ebupụta gị na-arụ ka ibelivu na ihe niile ọ na-eme bụ n'inwere ndị na ndị then ọ pụtazịa onye wezie gị ụmụ kịlịkịlị nọnsensị ọ na-enye gị weluzie faith ebube o tinye n'ime gị weli ya na enwezi ihe mee ije welu ihe na je na-enye ya si n'ọnya mere ya o nwere ihe o mee aka m nwanne ọ na-egbarụ mbọ n'ụwa nwekwa ihe enweta o nini isi ọnwụ n'ụwa ka ị survive ọ esikwa emekwa na ọnwụ ya dibịa nye gị without dibịa without ụka nwanne gba mbọ ị ga-abanye ọkwa ifụ na ikpere ekpere ijere ụka mana nwanne ọnwụ ihe ị na-eme ihe kwesịrị ime nwanne ọ ga-abakwa why o ji bụrụzia ndị muslim na-achị ndị kristians na Naịjirịa mana ibelivu n'ọsọ kristians ga-eje n'igwe ọ bụza ndị nwa na-ebelivuru na god gị na-achị gị don't you see na onwe ihe ha na-emeta ọfụma mee ha ka ji n'ọlụ nwụọla onwe ha afụgo m somebody na-enwere ihe ọda eje ụka ọda eme omenala mana ọka ndị ụka wee nwee ego ọka ndị na-eje ụka nwee ego ọka ndị na-eme omenala nwee ego so I believe na ihe akpọrọ ndị na-eme omenala ndị Igbo niile na-eme omenala ibi ekwu ndị na-agwọ ọgwụ ya sorry ndị na-agwọ ọgwụ sorry abụrụ ndị omenala ọgwụ ka mmiri ọhụrụ omenala ọ bụrụ omenala ndị omenala dị real omenala dị real na ibi ya na-ekwu bụ ndị na-agwọ ọgwụ ndị na-agwọ ọgwụ ka m na-ekwu onwere ya bụ igwọ ọgwụ and onwere ya bụ ọgwụ ego mba drọ ihe anụwa ekere afịa okongwu dibịa kwu na onwe ndị ọgwụ bunyere ego asị onwere onye ọgwụ bunyere ego onye ahụ gbaalụ mbọ gbaghalịa tinyezi more effort n'ihe ọ na-eme because na ofilu na ọgwụgo ọgwụ yes o tinyebego mụọ uchu n'ọlụ ọ na-alụ because na ofilu na ọ nwere ọgwụ onwere onye ọgwụ na-ebunye ego otherwise jee tukwuru ube gị gwọọ ọgwụ ka ego bịa yes power tukwuru ube gị gwọọ ọgwụ ka ego bịa nwere ebe ọgwụ ego ihe agbanata mbọ ụmụnne m ekene m ụnụ Jpac achọrọ m igbo oge ajọsụ m chọ ka m contribute alike m iwu na akpa waja brother from Egypt Jpac ịgba ọsọsọ okpu igbo ka iji nata agbakwa m ejebe Egypt mee nwaanyị engage aha ma ntọnụ na ebe nwaanyị engage okwu anyị ọnụ nna Jpac ịbịa na ma inbox ejugo ndị mmadụ apịakọtago ha ma sị na m achọrọ ikwu okwu ụnụ maka ibe a na-emesịa ka ịkwago ma atụbara ọba na ya ekwugo mana mma amalili ibe mbe ka mmalị ebe mmesi wee ayọn dị mata ka apịadebege ha ma akaligo m arụ nọ maka ịbata iji gbachi nkịtị na m achọrọ ikwu okwu you are making them relevant and making them have more followers. What are the page? How can the hammer no mana I am a little vermin. Why, brother, but I get chance to go on Kaiman or dog. Okay, ever you deputy. Yes. Why, Onion? What's that? Yes. I like them if mkparịkọta ụka anụnwa na-aga n'ilu because na ndị be anyị erigo ndị be anyị too much ọ na mfu ihe even nke mụ nwa bụkwa in fact a living experience to that yọta erigo okwu m rie m mgbe eriri m mụ nwa kwete na ọ na-eme before m kwuo ihe m chọrọ ikwu Mwa bụ onye Enugu State, but I was born and brought up in Anambra State. As of last like 3 years back or 4 years back, 2020, my brother nwere issue onwe that time.
issue amere to the extent that na onwelo I turn everywhere upside down looking for solution. Mana church yo, mana omenala o, but to no avail after everything. Ebumozo je na nke ndị church. Mma adutu nwa obere this thing anụma like ịkpọba afa mmadụ bata nga na-eto eto na azụ small ka na aghọta ebe si abịa. Akpọrọ afa bụ ebe ịchọ ekwu, don't mention name. Just were uche kwuo ya arapụ afa. Enwere one man, ọ ka anyị sị na mara akpara afa. Enwere one man na-eme ekpere data ọ na-ewu ewu even up till now ọ na-emezi dibia now. Ịghọta o nwere branches na Nteje nwee na Nsụka as of that time. You get. So ejem na nke the man as of that time. See, and the issue my brother went. Well, no spiritual problem, no the village people, no this one. Go to China, spend close to 150,000 as of then. Man, I came to the office kolo. Ihe na-eme ka na-eme. Nje na nke ndị omenala alụ mba asịra na ndị omenala si ndị na-agwọ ọgwụ. Yes, ndị na-agwọ ọgwụ. Sorry to use that term. Bụrụ omenala ka ba na-eme my brother. Yes, you are right. Ọ bụrụ omenala. Ndị aka na ogori ka bụ. Nje na nkefa from one place to another, mana Ukpo, mana Enugu Ukwu, mana so many places. Ife na-eme ka na-eme. What I understand about these people now, these people are using psychology on our people. They psych you. When they psych you, they begin to talk. I see na mmadụ don't do na because emegidere na ka kresi ka mmadụ dị ndị Yesu wee convince them as of now na o nwere ike na bie manipulate him here no kita spiritually. It's not possible. After can touch all these things now, can be realize that all these things are just lies. All these are just lies. Onye pụta sị gị na dibia nwere ike ime gị ịbụrụ ọgaranya. All this here bụ asị nwere vibe. Asị nwere vibe. Dibia nwere power to give you money to make you rich. Other possible. It is your strength to hustle. Your diversity is in hustle. Your IQ in hustle. That will make you who you are going to be or who you are. If you go onye dara ogbenye je na chọọchị na-enye 5 million ka ya nwee ike mụta nwa. Onye dara ogbenye na-eje chọọchị eme sow seed. Ọrụ eji ego sow seed 5 million. Sow seed moto. Ndị dara ogbenye na-enwe mkpụrụ nke afọ na ha na-abụ ụmụ abụ, ha na-abụcha 8 9. Oh. So ọ ka ịghọta na ụmụ ihe ndị a niile bụ psychology ka fa na-use. All these people they are Yahoo people in disguise. Mmadụ anọ na pulpit na-using the name of God na scam ụmụnne n'ọnụ na ya bụ a pastor, a man of God. Onwe our brother na-ajụnụ my friend ka ọ bụ Ndubuisi Ikechukwu Patrick. Ọ sị ma Jesus agwụnwụ that ya brother arụ na ọ sị Jesus agwụnwụ that ya brother. Ngwa chere ka m finish ezire dị akụkọ. Jesus ebe gee ntị. My mother bụ onye isi ndị Charism na Catholic Church. Mụnwa bụ a member of Sion, bụrụ a member of Legion na Catholic Church as of that time. Bụrụ a man Sabbath. I emere man Sabbath for 12 years. You understand? Ka ngwa nke bụ eziokwu, some of the problem anyị na-enwe as human being bụ ihe anyị ji aka kpatara onwe anyị and things we fail to take cognizance of. Ya nwa wude na awụkarị our problem. Can you believe that now after everything spending mgbakọ ego spending n'isi nwanne m nwoke a iru close to $1 million plus. Mana ngwa gị ihe solve this problem. If na ọbụrụ ihe kpetere ya n'ekpere, ọbụrụ ihe agwọtara ya n'ọgwụ, agbatara ya n'afa, all these things they are not working. Yes. Throughout that time, we can say the truth to the deal is this. Nkenji buru mmadụ. Enwere ebe ngawe eje. Onye mu. Yes, enwere ebe njelu. Ejego mu nke
Oh, na ma achọrọ m ịkpa afa like ọga m nwa ịghọtago ejego m nke ebe m nsọ jee nke fada ọkụ na-ele ele jee nke fada Mbaka ịghọtago gote m aka ọka dị fada Mbaka sit one on one with these people and still this problem they couldn't solve it. But to tell you that and some of these people now, like you asked me this question now, some of these people when they are in jail and kepa fasimo okay now this ebera na-enye now for 21 days and for gunwime ị ga-asọrọ nwanyị, you understand, but being who onye mbụ based on anything for this problem anything for this problem to solve and ịmana nsị gị na nkwaliko kịta na ndị mmadụ asị na because of the kwaliko ka o jiri rụọ ọrụ but eji m because of akwara m iko ya ka na-akọwara gị eji m because of ịkwa iko ahụ I have to leave my territory gaa na monastery na waterfall ebe a ka nọ wee medi prayer n'ugwu dị nsọ. Ọ bụ na ịmụ ebe a kpọrọ ugwu dị nsọ waterfall monastery nke Enugu a ebe a ka nọ wee medi prayer for 21 days with fasting. Why na my akwara iko ọlọ mmadụ ka m bụ mmụọ ekwenu m anya biko emesiri m ekpere a after some months mfu na ya ada arụkwa ọrụ mụ anachakwa otu ịkpọrọ je gbatị akwara na baya ngwụrụ ọnụ ndị a. Let me tell you the truth. Okay, I don't know my mother. I'm fasting 1 month. Oh, man, fasting 1 month. Akwara m iko. Man, after I'm better about na. yes. There was. After I'm with you, I bet if I get my mother. To be sincere with you people, I look at them. I was no makiva and man, but I don't get out my mother. No, but I never not my mother. I got to go. Oh, bully, why? I'm fasting my complete 1 month. I see them and my mother had the fasting. It is real. All this is all this is but I can never 3 months. yes 3 months. One them MSC. Oh, 3 months. Fada busu. So okay, Fada busu. I 3 months. I will put this here. But my mother well, my one can free connect month work at Lagos. So, but I believe my brothers and sisters, man, I'm messing 3 months. But to be sincere, okay, I make 1 month, 1 month complete, and never man anything. And what if I'm there with mine? My name is Chamo. After fasting, I'm going to do the Adona, I root to Kukuna, and this I can agree. Where they can take a watch up pipe. I was just young pipe, I met one up on my brother. I say, even my mother, did he go? Or simply, if I can enjoy. Wait, yes, no, man. yes yes So what I give you that boy was a mother go I barely mmadụ a ga gịnị ka a na-ekwu ma ya bụrụ mgbe nchọpụtazi na ọ da-alụ ọrụ so ihe a wee bụrụ na ihe gwoziri my brother bụ because ihe na-eme my brother as of that time bụ ọ gbachara boy nata asetụlụ ọ gaghị asetụlụ ya because fa nwere issue onye gbara boy for 7 years so wee nata wee na-aṅụ mmanya nke bụ azịnọ oje occasion ọṅụsịsịa ọda n'ime bute eji eme occasion wee join ze ndị AA ndị yawo fanụ ha na-enwere occasion fanọrọgodi ya na-ekpocha na-azacha without payment na ọ na-aṅụ beyond repay so wee tukwube ndị prophet wee bube amụma na ndị mmadụ mere ya na ndị witch na ndị nkenwa we started looking for solution. That is how I got myself in all these things. Bido na-eje born up because on a wetezira public embarrassment as of that time. Na ya wano kita kpọgị na phone sigi na nwanne gị nwoke na ọ dakwara ebe a na-eme mmemme na ọṅụ jugo da ebe a na-eme mmemme. Imana that time self o nwere pastor nke nje na Enugu Ezike. The man asked me, sị mụ na mmanya mmanya ndị ahụ my brother na-aṅụkarị na njebe chọba the container gas na njebe chọba the bottles mkpotecha ncheta the whole mmanya ahụ ọ na-aṅụ. That period I was like a mad person na-aga n'ụzọ na-atụtụ ma mkpọ Captain Jack ma mkpọ kedu mmanya nke Gaddafi ma na-atụtụkọsị ndị ihe ndị anyị empty ones na main road mma chijere pastor with mma anyị eji wee gbuo onye ilo m
I hear my brother. But when I find out that all these things are all scam, he helped me to change the location of my brother. Change the circle of friends. Change the location here instantly. To the greatest surprise of me now, my brother now, even one bottle to tell you that some of these things, some of this problem, bro, village people, frustration pushed him into that. He was depressed, already depressed. That is the reason why he joined circle of friends in our village. From one burial place to another. But when I changed his circle of friends, whip from that particular area, fish into something, or do useful immediately. Or do onya work now, on go wine now, jido three now. Drew sound without olive oil, olive oil, you get. So some of the problems in the vine are so far. And the mana more needs na bonye pastor. Or what the signal here megi. You just want to bonye in cause or what a different thing. You already confused. Onaki is ne jegide on Tikago. You understand? Right. But my senior sister Cholino Inudi didn't many people, many suitors, we are coming. And my mother, as a you syndicate is no believer in church, even not till now. Oh, believe in church. Oh, upon the phone, some pastor, sincere, I go pastor phone. Oh, when you go your phone, sincere, Oga, ni all you see in that family, I will get you arrested. Easy by now, I will get you arrested. You understand? Because I've seen a lot of things, ugly experiences with them. So when she want to get married, a lot of suitors were coming. Then my mother, Bido. Na ga-ekpe ka mara onye nke bụ di ya na ọ chọghị ebe nwa ya bụ oje ọtaba afụ wee detecha afa eje na nke one pastor wee sisi deta afa ndị a niile wee deta afa ndị a niile wee je submit na nke pastor ekpeche ekpere for 4 days wee tuo ofu onye aka na onye nka. So my mother say na enwere a lot of places ọ na-ejecha ekpere ka o jekwaba onye ọzọ wee kwado those names jekwa onye nka enechekwa anya tụọ different person aka again. Now, at that state of this thing now, my sister already had to go confused. Because Omazonian Koyo says, ebe mother three different people can choose. Not in Ketineke Gosiri. Different three people. Uchideke Gosiri. Iota. Koyenka so Haribie. So at a point, I have to travel from Ebeno. Nata East, where my sister. See, listen to me. Marriage, and a cook, we have not gone. I know the idea and a cook. Go on a jedia. Your mother will not follow you. These pastors, they are not going to follow you. Yes. Marriage depends on the love. Love first. Any pastor now put an saying any drika can get Chineke kuru. Oh, go again. You could go to first Chineke support or go with who you love. Only love followed him. Follow only love. My sister said, now among all these men and I barely now. No onye nka onye nka ya catch away love. Man onye nka how catch away love. Can I see na ya walk with na man walk ha. E choose the onye nka like cha self. You understand? So the young woman was very confused. Mgbe gwacha ya okwu a sit child and gwacha ya okwu we see ọ bụ na ime mistake na marriage you will see hell. Man ogunwa jaka go patara owo gi na eme gi. Follow who you love. Love conquers a lot of things. O nwere ihe nwoke ya bụ ọ chọọ ime like this because of love o nwere ebe ị nọ ọma mmia. And the only thing you are looking for in a marriage is peace. A peaceful home, nothing less than that. Abroad they go abroad do other things. You understand? So when we tell you with frustration and confusion all the good, or have to go here but start idea for some months before make the up her mind to live with that particular person all over. Today, how no Ghana now? Living happily. You understand? So you see that these people, they are confusing our people, they are bringing a lot of problems.
They are all confused. They are all both the pastors, you know. Had to go to confuse even my under self now pastor president now had to go to confuse like ona no kita now. Onwere ihe ga-agwacha m n'ụwa kita now. Believe in any man of God now. But I'm possible. I don't go more man survive go. Yes. I'm going to believe when they survive go to conquer your mother. Yes. I'm back can't believe when they survive go because when they survive your mother quiet. At this stage in my family, nobody should call me for anything pray again. And I'm not breaking one couple. I'm gonna have Ogawaja. In 2020, my father, my father, no ketele, no dan na machine. No, and I say before you nataro na yard, orudu 3 hours on go. And I say no, eji wee me kpodo ye na ebe nwa, eji kpodo ye ebe nwa, eji kpodo ye ebe nwa. O nwere ebe a na-akpọ Amala n'Enugu State. Ije that place. Okay. Ebe a na-eje enyi anya n'ime mmiri. Ebe a na-eje enyi anya na mmiri. Amori. Enwere Amori, nwee Amala. The same person bring ya elu to Chukwu Okafọ. Ọ sị na ya chọọ ịjụ ajụjụ ya bata ka anyị Chukwu enya nwa. Ngwa ya bata ka anyị jụọ ọnya. Ya bata na ajụjụrụ m ọnụ ga-ajụ ya. Request na okay. Yes. So ebe a na-agwa gị brother. Ebe a na-agwa gị now na Amala. Ije that place now. Asị gị na your late father nwụrụ anwụ 20 years ago. 15 years ago. Na egwu okwu ekete efu ya hia. Mụ wee because afụgo m ihe. Mụ wee binye wee sị. Nne ndị ofe nkupu anya na Facebook anụmamụba m ndị na-afụrụ onye Nachi 40. Wee binye wee sị na ka my father si wee nwụ na ọtọrọ ụtọ ọnwụ ya tọrọ ụtọ na ebe nje na nke pastor sụmọ mmadụ gburu je na nke ndị ọgwụ ngwaeri fasịmọ mmadụ gburu na mma afọ isi ya na m ga-eje di ya wee binye wee jebe di ya wee jere di ya kwụọ ụgwọ vokuzie ndị my father ka ọ pụta ka mụ na ya karịa a na-akọpụ isi akọrọgbatịa onu na-ekwu self onu na-ekwu dị okwu is never in any way close to the voice of my father where I know. Cloning. Yeah, cloned voice. Yeah, cloned voice. Just like this programmed voice of Mbaka as of that time. And I bought card. You will take card. You bought card. Yeah. Abanye card. Yeah, Abanye is a programmed voice already. And we get 2 million people at once. That prayer na gara. Yeah, onye na acha fime the same prayer. Onye na acha ego the same prayer. Onye na acha healing the same prayer. Just you programmed something. Ibia hani yo gwara onye biara yesterday ko ya go onye biara taa. You understand? They are just using us to make money. Ejecha hana mebe apụta chiafa waka. Chiafa waka. Eyota. Now even in Havana work, man, I pity our people, but I believe that so many people get learn this time because some going to put on the proud on somebody like me and the other people. Yes. Like you said about your sister, Jeleban and Ebe Delafa, Ndina Benuya. Yes. The only thing the pastor was email. Obonosia, Mbanonia Abosidi, Nonya Abrodi, Nonya Kayana in on Abuja, Kijeva Abuja, Kija meet, Yanya, no. No, na busy. Yes. Abroad and car brody, the banke abudi, Kedebo. Today, around 2006, we one day dating Choino, 2006, 2007. Yeah. Adam Adam at home, I cook even when even 1996, 1989. Muma Chundi Juba wickedness also in my village. Mbavane Buyale. Pani Buyale Bible, Vana said Jesus Christ and Molomoso, na Mary Momoso, or Monia for so many make the argument. 1989, yeah, 1996, and one of our sister no Munyana Seniana Virgin Maria. I was the only Catholic then condemning that in Northern Rail. Yes, the Catholic and the Reverend Father they did no one knew we were Maria. And I'm about to board, eh? Just like Obodo Fatima. Yes.
Never happen again, no Virgin Maria and Adia, no more even that girl now for no moon and Asiniana Virgin Maria. At the end of the day, that thing, yes, sir, in the Catholic day, Amaram find the two gullible or religious. Do you understand? That is yes, sir. Now, around 2006, 2007, only one girl from Choino. Money and the date, be not my like in the girl at Romania. Now, Ngasia somewhere. My place. So my brother and Kenton, I got no one pina, no way, no nana. I told me about the man on a bed in a bag. He's still in a bag and today praying. So I said, no way, a bed and I buy. No way, somebody I enjoy back or bell and say, Namada like this type of something. If you get the team, Pugidi and Chanamada, Namadu, Namachoro, Namamanje. Do you understand? So, again, not with them. Chosi I na chiaba. Enjoy about the OP work. Can jeba motu na wapa Lagos. So about that taziam. My brother and Kenton na si mu kenego di ekene. Ndem na ngani jusi abo one bula mama. So outwa si fairly aka. Na outwa si fairly aka. Can you say I go to na kebelo onwe my choro nye bula mama mo ni those things. If is your to mo. Ke onye puyi na azu. So ntonwa. Come on, my brother, over my brother who would sideway. Or sin na man at all, come for you, and a man where I need more. Do you understand? Now, Sim, Nonya Punazo, Nonya Abromunium. And what many other girl money and anything. I don't know to put it, Mumma and I go. I say, and rap your tour, so. I don't remember who because on our blown stress, who and again stress. So I told Mofu, I told me what. So also this girl went on that time. The woman knew that person. So I said, Nonya non as Nonya Abronium. Yeah. For him, but that yes. Now, with this, almost a little thing that girl me that time. Yes. Well, me and I say now if I that pass out. That's fine. I made a below. Man, that move no abana with that. Always the girl me because of you for me. Cut her off. That's just like that. Just like that girl can. You understand? If I believe a man of God, man, today, I'm a foreign wife. But I regret anything about marrying a foreign wife. Or the okay for me. But now, by the level under destroy even in the mad on if I draw short. Even that, especially family. What if I have one? What anything more? Well, that's nothing. Get yes, Simon, I have not Abronium. In manage to dazzle money. Like opening for that to be a questions if you're not query and what I'm tired of that from origin when I was young I didn't know where footer wayo footy febu wayo or can be a Lagos newly in the wayana punesi agapato yaka vase navasi kotunu swale French see when I take a venue the day family Tamakana Sale bus stop what as if you met Tamakos on Kwa and whatever one on the wayo can dab. Yes. Nobody told me na Ndi Abunde Wayona Sele. Man, I'll go me the team. My mind they are going to be a Pamaka Gavelo. Yeah. The other one, same Murapia Muraponia, Bido Swallow French. Seven that Neasi Cotonu, Niab radio, Niab TV, no container, Namo flood. Nesis, Yamon, where you see me go, Western, no Bamu was even Bo Wood in Naro. Because all get as Lagos of and send Obama was okay, well, more was wine on, or if on them on other nine you know? So I didn't know much that if you're anatomy, be able to essence coming for more than 3 times or 4 times. The truth, Buna, some of the things, but it is smart enough. If you are smart enough, all these things, Iri Ji Yam are very easy. If you know what very simple. Mona get crooked and I go mokuna. When I want to go mebo na end you. I'm gonna go mebo ya. I've seen it in you. You need to push your webusin where mala na gema. In the bed nowhere. You need the cake culture here you don't. I pity all these people nejo muyenda keta
because okay now o nwere ihe nchọrọ ikwu na o nwere ihe nchọrọ ịjụ here biko Tochukwu nwa kedụ ya Tochukwu Ọkafọ biko disi agwa ndị ụka kpasoro m ọ dị mma ka nkọwalụ nke ife a si wee mee ka unu tie ike n'ọnụ na okwu a now na 2020 ka my father nwụrụ father nwụrụ aka nọ school Yes. ụna na ife na-ekwu onye ọ chọrọ ikwu okwu okay so na 2020 ka my father nwụrụ and that time aka na ụkwụ adrọ ego adrọ nothing I'm just all of us I can struggle now I bụ anmeje Catholic amụ m n'ime Catholic anyị na-eje anyị niile even my father so normally ndị Catholic nwere their procedures na onye nwụọ a na-emeli ya edifa na-akpọ clearance from zonal level to parish level. I accepted it to all very okay. You understand? Because all ihe kwenye ya bụ nzukọ nke ụka ka esi ekwu ya. Now, I mesia the clearance. Now, if it was removed now, this Catholic Church now, a staunch member, almost 4 societies in the church. Now participating in 4 societies in that church. If no more be going the youth, now that's now if it was the me way, you na ajụ say more akparama agwa dị mma ka ọ na na-eme mistake. Now, mgbe my father nwụrụ etinye na mortuary. My father can na mortuary bido na-eme clearance na plan the burial. Aka na ụkwụ adrọ this family we are feeding from hand to mouth. After kemecha clearance, they called me in a parish house. The burial committee we say na my father nwụrụ anwụ ga-donate oche na church before the church abịa nie ya. Mwe gbaka wee pịasuo fada pịasuo ndị parish committee ahụ na abasifa. I don't understand donation. What is donation? Donation or free will something like onye dị ndụ na-eme donation is a free will something. Yes. Kedu ka my father nwụrụ anwụ nọ na mortuary kunu isi na ọ ga-donate oche na church before ndị church abịa nie na ọ bụ na o donate oche a na ndị church ama mbịa nie. I insisted mụ na fa baba mba fasị m na nje meet ye father parish wee jee n'office father on Friday because Friday ka father je nwe office wee jee n'office si ya father na-ekwu ihe ndị a na-ekwu emechago m clearance from zone mee ma parish clearance na ihe ndị dizi ka ndị asụrụ m stamp na akwụkwọ ahụ ka m jewezie marazi na nke esetugo m ndị church na-ekwu ife ha kwuwazi na my father must donate a chair in the church before enye ya. Father ke nke bụ nke a father wee sị m nọ iwu ndị church nọ iwu parish ya na onye nwụrụ anwụ na onye my father ga-donate oche mgbe babali ya mba. Mụ ya nwere serious misunderstanding. If you ask questions you will know. In fact, I need the mizo the parish yourself because hapogodum anywhere I can defend myself. I can still answer. St. Teresa's parish overall book in Nsukka. You understand? How many me here born mobi? How much so we made himself change my mind than here was a church. Man, a church be or a platform to make money. How can you urge people maha kahasi feed that father anagwago and the anagwago how to be aiwa kedu kunu si a manage since una father die. My father na ekwe kana na mortuary nda we si ni wu ka obuna na oge donate di oche kwetidi o na fama mbia ni my father nsi fafa abia kuna fa abia na. But when I went home my mother started crying being the head of charism and the cause wedi na church ya na the church ama mbia ni dia na obi na agbawo ya na nka ọ na-ebe waja. Do you know that I rally around to borrow money wee kwụọ ụgwọ donation oche ka o wee bụrụ na ndị church bịa ni my father, the Catholic church bịa di my father, and the reason why I did it because I jugum, but the reason why I do because of my mother.
na situation ahụ no any dem ka that woman liberare. That's why we me ya ka that thing gafe godu. Because so kede nim ti kono ya ihe o dị mma because the thing can abo mo be even up till now because to tell you the simplest truth obuno like kita handle all of info the church should go to hell no obuno like kita. I'm telling you that behavior from Catholic the reason so many people do Jebe Pentecostal on about the many things, you know. But the truth remains that if I'm mad wrong because Nanka was the law, Nka was the law, Nka Malo the law clearance, you can't tell me that somebody lie helplessly now mortuary. Nyaga made donation. Donation is it not a free will something? Donation is if you wish. Oh, a free will something. The best thing the first, but they're bonited and donate for so my honors in Dubai and I saw no donate no, but the truth remains that now on where rule church banana Igbo. A single benefit from church. The only thing I achieve from each church in each church divide the Ndi Igbo into three: Catholic Church, Anglican Church, and the Pentecostal Church. I just any Pentecostal Church divide there into 1,000. Oh, that is the only benefit. And what on a single piece, and what on a single benefit, and what on a single profit. No go from church or Christianity itself or even Jesus Christ. Nabro problem or go. And I must continue telling Ndi Igbo whether so many people are like Nyamonaba like Ria. And Igbo can only come together the day I could tell, especially because so many of us I don't know why. You understand? I'm now. All about was a man did to go one in fair just anywhere. When they got when did the go Bodo now? When did the go Bodo to Namunia to get there somewhere? I say, Nadia, I want a plane crash. Yeah, okay, Banya. But one no. Or the Bella go my sister Tom, Sienna Mount. Now 2017. A woman. Don't know why Jpac from you. From me. How they can network, man, when a problem. Network going to be a problem. So the thing about can from continue. Okay. Can rules here, can yeah. I didn't know where Malo. No one on your mali pay a beach, and what a pastor no name, what, where a dibia, and what as a wine, and what a human being no name, mali pay in the next 10 minutes. I didn't know where Malia. In the next 10 minutes, on what if we're on one mali pay a man, or I can tell him, Madu. I'm a mere man next 10 minutes. And what if you're my woman, even man, the next 10 minutes now. Yeah. That's a way mal. Because I go guitar, say, I'm my rap. I go see now whatever made guitar. I'm going to see whatever made guitar. Psychology actually use or you that can use. What I go to the other. So for that reason, and what even I got no more about in 2017, in 2016, my senior sister Tom, we are saying a man when I open from Ghana. You know, so about Macoman or born Namaya, yeah, about on a phone. On one year, Kumo Gamu, housemaid, Dio Gamu, so Mamiam, I must go the burial. So, Natasia the burial, or born and young with Spesigo on with the one on your bella. So, it was Spesi that Yonia with the on your bella, but as your Wasiamia, so Wasiamia Muamu, or send Naman and Can Namu, no quick here, he had the Cocosi. Buy do the team. Join a gun or no 120 times and so what many ago. So Olu no to that woman there 4 o'clock contacted from my house.
gbada na nke enyi nwoke si abụ telefon na palị ọbụ telefon dine na palị anabala onwe larụ ụla babịa beti ebe were mmanụ wụkasịa be anyị niile wụkasịa na rum niile mmanụ na nnu wụkasịa olu ebe 8 o'clock or 9 nsie that my friend ya si ya jee cheki ya ma fe emechaa na dia my friend je si na fe pesigo nsi ama nwaanyị a na gosi na ọ na be nsi anọziala ebe a na-echeki ọ na agba m so cheki gide ọ na ọkpọ m mgbagotazi apụta wụ arụ si my sister ka ije akwamozu iwe na-ewu ya o buru moto nke ejebe mụ nwa buru my own anyị lue di ya anyị lụzie di ọ besawa onye aka ume ịghọtago believe na ebe ọ bụ na mmadụ anụzi ife nye nwa kwụ nye nwa ozi my mother na my mother anwụgwo na onye nwa ozi my mother na mmadụ anụ ife okwu ọ besawa the person bebe akwa ịghọtago the thing na-ewute ntị anyị bezi na-agwa na mụnwa na mama nwụ na ọ bụrụ na ife ngwa my sister si ya na onye a ma ndị niile niile a ma obele ọbụla unu na-eje enwerugokwa onye si unu na nwanne unu nwoke waja ya anọkọta akpata ego goo moto ma ọ lụọ ụlọ agbanugwu unu ụdị ife dị otu a kedu ife ọsọ na mma anwụ na mma anwụ na mma anwụ ka ndị a na-afụ na ọ bụrụ na ọsọ na mma anwụ na mma anwụ ka ndị a na-afụ agwa unu na ife ba na-agwa unu abụrụ eziokwu na ma ya nwụrụ na ife ba ji agbara unu ya ukwu unu na-agbaghalị na onye a sị na nwanne ya anwụ ya achọ ive eme ka nwanne ya ghara ịnwụ na mụnwa ya nwụrụ Send their request. So that lady kumu babakwa nke ya because no ofu ndị ekpere akwa bagide nke ya kasi atụpọzịrị mfe ọnụ ndị na tebụl gwuchi agwa nwa mmanya ṅụsịa mmanya bụrụ moto m nabala onwe m ụta the next day baala onwe moto nabakwa nachi ya takwa Lagos from Lagos mgba flight patabala onwe nkana. So I'm using this thing as a teaching to tell people that na ife niile a ndị a na-ekwu ịma njenwu somewhere ebele today onye ekpele asị gị kunye na ba na ị nwere problem. He or she must tell you one thing, and they will instigate you to start being afraid of yourself, or afraid of things, spirit, even other work shall work. Mother now everywhere. In America, people now, in the UK, in Canada, in Australia, almost something the natural. And very wrong there. But you need to be carefully. Manina, when never answer any annoy, and while I told you voice, I subdue go your brain, you believe when they go. And then you think I have to you when working on a motor trail about breaking as you go be a map BPA video. Much people even there's a why I'm on that black. But in our via but I believe with time they will start understanding. So my rap Zulu can just continue. Email of man. So my brother, I didn't happy. I like a made in me to do the guy in the figure. So I'm on my page. I may follow again on more quickly office. More. I know that but I walk over keep open, but I walk over bossy. Many times in a lecture because all the big I need. I eat on the another and the mother is you. Over the night was about to say, as if I say, about your poly, you are. I'm any you are. Example, Makana, Omegum, Fonanya. I tell you that now. Like ever I Egypt. Ever I Egypt. Ever any work at Papiam, Troy Jedia. Yes, I go. Well, I was here. Nama boy. Eh? Thereby in a Chija, Ewe rule or ballet. Now my bag by now, already and I have bought a papia, Nana Papia, Bank at a Papia, where Papia on your good. What's a madam? We are father. My father, Barona Adria. Nobody feel what way she lived. Imana when they jija, when na kwaki jija, ebu a lot of things n'obi. Number one, obo, kanje malo onye bulia, malu kesi buya. Secondly, onwelu ATM card my daddy ka wote sile ofu. Aya malo pinia. Ka onwelu opportunity we do ni apidia. He has seen immediately when I get that I will go where I will build up, but I think it's a matter. At least he spent ever 150 or 100,000. Give him a pin number where you pull good like that. Yes, at least family. On I got not really to an apple million, never had nothing. The nafu before. Egu bife na ebu ndị mmadụ. Ndị a na-abịa wele mmụọ egwu tinye mmadụ n'ime. Moto gbaa breki obi amafọ gị nwụọ. Asị gị na nọ egbugogo nya. Ọkwa egboro gị ahụ. Agwụ na radio gobara ekwe ime egwu na wee gbọjee si ya taa.
ọ bụ ịrụ ọrụ mara ọ bụ nwa bụ Jpac ọbebere ebere na-alụ ọgwụ na-alụ ọrụ n'ụwa mmalụ ọgwụ na-alụ ọrụ n'ụwa mmalụ bụ aka odo acid 2x2 then ebutezi akarachi ka nwa ya n'isi ị ma na ebe a ga-ejeta ụtasị pasị ya mana ọ bụ iwe ọgwụ chakwa o nwere post mmadụ mfụrụ one poster na-asị na-eji wee gbanye egbe gbasịa anya egbe ya nwa nara ndị ori egbe were dị egbe sọmitiere ndị polisi were kwuo ndị ori a kpụrụkwuo ndị ori a jee sọmitiere ndị polisi nsị ya bụ deliwa baba ebele ndị oyi okpu ị na-ana na-emenụ m ọrụ ndị a na-enwechara uche ndị mara na-asị I tap your grace sir. I do this one sir. Nsị fọnụ na ayi alaka ọnụ na ayi ebele ndị be anyị na-eme m gịnị ka o ji ghọrọ nyapụta ka anyị nene ebele ndị be anyị na-eme m mana the only thing that na ndị kwubego eziokwu if you na mana ndị mmadụ apụtago ị mana before ụdị okwu anyị na-ekwu adịrị ekwu egwu because ị na-ekwu ya na-atụ egwu ị na-ekwu ya na-atụ egwu ma ịmago mụ nwa na-atụ egwu fọrọ otego m kwuo okwu ọ bụrụ na m bido ọfụ otego ọ bụrụ ibe today from ụmụazị otego m mere kwuo ibe ngwa na ibe anyị na-ekwu abụrụ eziokwu and ị chọọ anyị eme challenge na ya emego dibịa gba nsị na ya eme m ibe mwee pụrụ osisi mgbe aka ndịrị mma adị ibe dịka ebe 16 17 18 years ọ sị na ya mme m ife ka ọ bụ nsị na maya na-agazi ije wee pụrụ osisi wee sị ya na mma ndị mmadụ na-eji ma ọ bụ na ọ bụrụ ya nwere ike kakịta aka m anọ prison because na ngwa na mma na before na-achọsi ka o mesịa m ife ọ ya eme ka m nwa zigogodi ya ife a na-eme mgbe pụrụ osisi si ya mma gwachie okwu ọ bụ na ọ bụrụ ndị mmadụ ji ma ọ na-mpịanye osisi a n'isi o nwere ike ọ daa because iwe nyanwa isi na ya eme m ibe mma mgbachi nkịtị na amakwa na ọ nwere ibe ọ ya eme mana nsị ka mmegodi nyanwa first ka ọ mara na ịpịanye osisi ahụ ibe a na-eme ndị mmadụ physical na nke mba anyị na-ada eme spiritual ada alụ ọrụ o nwere hapụ ihe a so Jpac ekene gị ọfụma ekene m onye ọbụla ọfụma Jpac o nwere ya na-aka ọsụ accident niile na-eme na anaba anyị ma problem anyị 5% or 98% problem ndị Igbo nwere the physical o nwere nke dị spiritual the moment anyị bidoro kụzigo otu anyị esi wee solve our problems ga-adị limited. For example, all these accidents na-enwegasị n'ụzọ be anyị a na-asị ndị na-agwọ ọgwụ na cause ma ndị na-achọ ọbara na cause o nwere ya na-achọ ọbara ọbụla just that na enyebe people good orientation about driving. Not only about driving, a driver na-anya trailer ibu trailer agba na main road ifu onye bu keke agba welu speed na-ekwo ka i wee kwofere keke maazị na ikuku trailer ya eburu keke tụị n'okpuru trailer ya ka ya esikwa na-anya trailer ma ya na-anya tipa ma ya na-anya moto dị nnekwu ifu mini bus shuttle bus ma ụmụ obere bus a niile na-agbacha n'ala Igbo ị ka na-agba over speed anyị na-agba ka i wee gbafere fa mgbe ọ bụla ị gbafere bụ maazị na ikuku trailer ahụ ihe nwee ike ibuba nwa n'okpuru trailer. These are things they need to teach in the bay. Our people need education. Ọkwajugo m one pastor ajụ sị ya biko kedu ife kpata na ọ na-abụ ụnụ baa n'ime bọọsụ kpechie ekpere bọọsụ ahụ apụọ n'ụzọ nwa accident. Why? Ebe ndị nke ahụ ndị na-ayọ ego ebele gịnị ka ọ na-ebe onye na-ayọ ego. Kedu ikwu ya ụnụ kpechie ekpere n'ime bọọsụ chatụcha ticha ihe niile kọvacha ha wit ọbara Jizọs ọ pụkwa n'ụzọ nwa accident. 70% of our problem government all these things amana ade one lane moto na-ejeje nke na one road isi m na agaghị enwe accident potholes everywhere isi na mana enwe accident. I am trying to add but other add chọọ add na ebe ya agwa anya mee jụọ anya ọ bụ na onye nwee page some page ya da-abata live video na ọ bụ na o nwere page no profile ka ọ na-use nya je mee update na Facebook many of our people are them update nya je mee update o mee update ọ ya abatanwu
Yeah, more update. Then you check here now. Update this thing app or update your Facebook, yeah. Even be a messenger. Yeah, na Play Store. Oje na Play Store type. Yeah, yeah, na Play Store. Yeah. Facebook. O may update from there. Obuno iPhone ko na use. Oje na Apple Store or type or Facebook. May update from there. O may update. Update now one hand, but so many people had that Facebook this thing. So I need a lot of orientation and Igbo. I need a lot of institution. Topic I made with about all the topic. The topic, yeah. Mary Mokwan one Mary Amon. Oh, Sunday, I hear program, number consigning marriage, work a day this year, man, senior I am was there, on one, you have to join a school. So, maybe a number. Now, my time, Waja, can time big you and me? I never going to snack at one page in Kim, where you can make one if a if you have an actual live program, Nanya, I'm going to want to experience about this page of 18. A lot of people they move page, a lot of people they are addicted to. So only create a new page now. Here, maybe Wabambo put an equation. Go open it to us, not to us, and when did they so did not to us? When did they so did you? Man, one secret did not this Facebook of a temple. People in a equation are really difficult to build fast. Man, you get build wisely, especially when you are supporting Attire Christianity and after Jesus and men and Igbo. Page you got yours. Yeah, man, I don't know if like in a book in the eye. So know you like so DJ Wendy. Man, if you are because I from now, I hope you know. What of Facebook? If out of Facebook, if again, send the first. So, I will know who they know, and people will start listening to you because now in a question, man, I got people. No, in I guess in the matter now, matter say more people. In a build small. Before you know it, you may get like 10,000, 20, 30, 40, and then matter 10,000, 20,000, 40. Yeah, nda bunde nda sioku. Obrondo kwasi na choma jiki. Eba yelesi ba hanki. Eba yelesi ba odesi banko. Eba yelesi ba olive oil. Eba yelesi ba eba ya na loba 300,000. Siba keje. Gave a banabia or put you one. Gave an abossy the other one. I just look at an amily. Safford, you anyway on you, Waba. Okay, Monyo, on you, one more Malichi, more Gideon, you will see Bon Kuni. Gideon will begin at your city Bon Konachi, Benimia. So, in a I don't think on Bruchi mother. Some people on it. We deliver many people very soon. We deliver them. Both white Facebook, social media has the power to correct a lot of things. And that is the reason why the power to influence people to be living wrongly, or the power to correct people to start living rightly. I believe me, people. Yes. Some people, so that's the very and my like support the person so that I wear a lot of people like that. And Igbo ademma. Jpac in a kwali ezioku in a jide kwali oku do why agba mana na oya anokete iku iwe kwala ndi nka Jpac Jpac ada ku ofu ego mana ama man reason why meji a George gi reason why meji a George gi ni be should I say ni be a controversial content creator di him he got to ego yi. The only thing that Jpac is a content creator or a preacher. But someone now like influence you, man, even many abuna, made the review, don't worry, made the review and carry my assignment. Even many all of Jesus Christ is so much. One of the best person in the humanity follow more than Facebook. Before I'm like follow. Yes. Right from where Jpac na do okwu onu based on ma nke Nando Mando tu. Some love
No, yeah, but Is again Jpac? us and love Jesus. Yes, ask him now your problem, bro. You are a good Christian like me. We are Christian Yes. by baptism. Yeah. Man, the problem for now, you love Jesus Christ so much. You know that admit in a Christianity woman made. The only problem Jpac offer give an the Christian no. Or they queer sometimes. Of one can then I walk whenever or they queer. Man, the only thing not to say but I know men and a fully go. All man no men and a ditch and you walk. Yes. I'm a Christian now. Why are you putting up your Christian way as any go? Oh, do to never had a bad condemn on IG for banana. But I believe I'm a can enjoy you. Na Jesus Christ ya agba ale ngwa onye Jesus gwa Bible believe na je pili ego ka ya na-ekwu ya ka ma no onye jiri 2 by 2 no gboyi. That is the orientation a na-enyefa. Orientation a na-enyefa na church. 3% of yeah. Automatic. Ndị dibịa adịrị eme omenala, ndị dibịa bụrụ ndị omenala. Ọgwụ kafa na-agwọ. O nwere ife dị iche onye na-eme omenala onye na-agwọ ọgwụ. Ọgwụ abụrụ omenala. Ndị dibịa adịrị eme omenala. And 70% of all these native doctors nọ kịta ndị nke a na-agba onwe fa n'ilu akwụkwọ ndị a abụrụ ọbụla omenala kafa na-eme. Ọ dị iche n'ife bụ omenala. Ọgwụ kafa na-agwọ. Mmiri enwere abụrụ na omenala ka ọ na-eme. Mmiri enwere nwere two things na his own side. One, ọ nwere alụsị nke ya wụ sọbalị nke ahụ ife gbasara ya. You understand? Then na-emesi dibịa maybe ọ na-akwụsị ndị mmadụ wee na-emesi ife mmebi ife niile ọ na-eme nwere ife gbasara omenala Igbo na ya mana anya bụ onye Igbo ka ọ bụ. You understand? So ife ọ na-eme bụ ife onwe ya because ese nwaanyị sọbalị abụrụ ife ndị Igbo ọ ọbụdị ife ndị Igbo adịghị m na mmiri enwere okwe his own. Ọ bụrụ ihe obodo ọ bụrụ ihe eji hibe obodo ọ bụrụ ihe obodo ji ọ bụrụ ife eji fiwe obodo nọ nke a ife gbasara ya which personal property ya na onye ọbụla adịrị azụ ya azụ nwere anya na ya na-eke ife dị na ya. Then ife gbasara ije na mmiri Igbo bụ ife gbasara ya ife gbasara onwe ya nwa onweghị ife gbasara ya bụ ọ bụrụ ife ndị Igbo. So the only thing mmiri enwere na-eme ife ndị Igbo bụ na ọ bụ onye Igbo ọ bụla na-adị n'ọgbọ na Igbo adịghị ma ọ dị n'ọgbọ onwe ife ọbụla a na-eme ọ na-eme. Now a native doctor na ala Igbo bụ onye na-etiriti mmadụ. Can you come out and tell us that na doctor na-etiri mmadụ n'ụlọ ọgwụ a priest n'ụlọ ụka ọ dị possible? Ọ dịrọ possible. So ife ọ bụ a native doctor na-etiriti ndị mmadụ ndị bụ native doctor na ala Igbo amapụtara sị na babụ ndị omenala ife babụ ndị na-agwọ ọya they have nothing to do with this na babụ ndị omenala ife babụ bụ ndị na-etiriti people arụ na-adịrọ. So onwe onye arụ na-adịrọ tiriti enye has nothing to do with our omenala. So mana ọ bụ onye Igbo. That's all. Yes. Apụta na-eme the issue ọ dị complicated. Yes, ụfọdụ ndị na-apụta kụzieli ndị mmadụ ka ndị mmadụ ghọta na igwe native doctor abụrụ guarantee na ihe apụta na-asị ndị mmadụ na-ebu traditionalist. No. Ndị mmadụ nghọta ka ha bịa na-akpọkọta ya ọnụ onye ịnụ ha no because a lot of person ha anụ ha na omenala uchefa niile bụzi ọgwụ onye a na-eme nke a ọ na-eme nsi eme nke nwa nke ibe niile adịrọ necessary. Omenala abụrụ ibe mmadụ ya apụtasị omenala ibe jikọ ndị Igbo niile ọnụ. So onye ọbụla bụ onye Igbo bụ onye omenala. O nwesịkwa ibe atachịrị ya like otu a na-ele perfume na-ele ncha na-ele ude ọ mpụta nsu na omenala Igbo maka na ndị Igbo na-ebi ya. Ọ bụrụ omenala Igbo na business man. What time is na ị ga-eji wee mee your this thing today? Oh, na mgbede ka m enwe time by 8 o'clock. M ebido by 8. Okay. Mba, Mathias adịrị na anya ka nkụwa anya Mathias adịrị eme omenala. Mathias na-akụziri ndị mmadụ omenala. Ọ na-fight ka ndị mmadụ na-ji ya batu omenala. O nwere ya na-eme omenala Igbo eme. Omenala Igbo abụrụ ibe a na-eme eme. Omenala Igbo jikọ ndị Igbo together. Yes, na ọ na practice omenala na. Onye ka na-agba ire ọ na practice omenala Igbo na.
Omenala Igbo mgbe enwere ihe dịka chọọchị enwee gathering na-akwa mkpọrọ n'ibe dịka omenala Igbo enwee gathering ebe a na-akụ aka akwụkwọ egwu. Ife Matthias na-eme, Matthias is a teacher, a liberator, someone who wants to liberate Ndi Igbo from Christianity blindness. That's why o ji nwe organization ebe ọ na-akụziri ndị Igbo. Ọ bụrụ ya na wafọ yo a na-agba ya eziokwu ịpụsịkwa eziokwu ka ọ tọrọ na-asị onwego ka m bịa Jpac. Listen, ọ na-aga ndị mmadụ bịara asị na Matthias na-eme omenala na mpọ. Abụrụ omenala ka a na-eme di ya. He is a teacher who is teaching people, someone who is fighting to liberate his people. Ọ bụrụ chọọchị, ibe abụrụ chọọchị, ibe ọ wee gathering ebe a na-akụziri ndị mmadụ ibe na-akụziri ndị Igbo niile na chi ya azụ na omenala yi ejezila ebu Baịbụl aghọ mgbọ na Baịbụl ama ngonwu mgbọ. Adịrị ekupụta nwa na ibe ọ na-akụzi Igbo an example ka ọ dị na ịmụọ nwa kụrụ nwa jee na ụmụnna yi ebe a na-aba nwa afa. Ọ example ka ọ na-esigo ife i kwesịrị ịdị na-eme. So nkụzi ka ọ nọ. Enwere any problem mbọsị ọbụla mba mgbede mma nwe chance ọ bụrụ ịchọ ọ bụrụ echi n'ụtụtụ echi Satọde n'ụtụtụ before mmeji wee dapụ na street ya eme anya ịghọtago. Omenala Igbo abụrụ ibe a na-eme omenala Igbo bụ onwe ibe ndị mmadụ na-amarọ because sometimes fapụtaba na-asị na omenala ndị Imo na omenala ndị Enugu, omenala ndị Abịa, omenala ndị Ebonyi dị iche. Omenala Igbo bụ one. Ife anyị bụ ndị Igbo. Omenala ndị Igbo bụ the one ka ọ bụ. Enwere different omenala n'ala Igbo. Ife anyị bụ one people. Ngwa ka anyị rapụzi anya echi bụ Satọde n'ụtụtụ. Echi ka anyị kọtaruo onye a.